were about these men that gather women, take their videos and post it on social media or use it against them for their own selfish interests. Now, this is what happened in Anambra State. You know, I've been telling you about Jpac and his gang, the so-called man, intelligent fool, and the Onyo, including Jinjin Venza, the master of note sharers. I would like you to listen to these voice notes and be aware of what is happening in our society. Jpac, stop joining a group where women are being lured into in the name of selling their nude 30,000. Let's play this voice note. Biko, I have 5 million. I do 5 million. 5 million. Biko, when I go meza bata. Biko, I will 5 million. I tell you. Batarana, I'm for each in. I mean, I'm for 2 days. Japuna, Niruna, and I'm only Niruna, store. About the store. See, Ascolatra. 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 I have 5 million. Obono can go here. Go here. You can't go jail well. Go 12 million. Yaja well. Because governor will be a bico. Ya will be ya goes 5 million bico. 5 million. And 5 million bico. Because you square is one when I young. As I baptize my because I baptize. And my because Kangaleo bico. Kangaleo because I can't Kangaleo. Kangaleo biko eta bata Kangaleo no. Oh, biko. Biko. Kwanna. Biko. Balance roof. Balance roof si ide, wali ide. Biko. Ya pom kandia album. Biko fakafa album biko. Ya pom. About 5 million ya kwele jo. O ya kwelo ki jo. Biko. Ana ma dia ba. Monke gozie monke kike coffee I drank coffee like food coffee less man 10 million 5 years ago and I can with him and I look at 20 million according to him so we can coffee ya go ki nyemo ya de wazia na afia nze ye ka mo palo letago mbiko obosi ni ye gosielu oh biko yele me kwa nego biko yele njo yele kwa na mali jo sila mo ko yele me kwa nego biko yele njo yele kwa na mali jo sila mo ko sila mo biko ginu an ma yo ginu so biko yele na aka ndi egbo biko fanya mo only from now to Tuesday Tuesday morning latest biko ana go me ba since Tuesday kan no ni mo afia if na ya mo anyam dasla zarum ni ne buasi sim ni na buwa tago so okwanya biko okwanya kan sikango biko amlo ego mo de ko da pick is my call unu na ejimeji na chọrọ egbu m sila peke egbu m ka nwụrụ agba abụrụ ele ego echekwa na nche na mo na eliko na eti aka ofe fele eli nni nwuru na my own senior brother nwere ọtọ nwere na akwanyere unu ncha niile okwu unu ndesi na mma nwere nne ekwujọ amụrụ ele ego na-apụtụ nka nwụrụ na-agbụ na abụrụ ejikwa eji medicines biko na amụrụ ele ego kpọọ jo si na mma biko na nwere dị ejojo nyere ya biko ọ bụ 1 million 2 million nyere ya elu o na ama na onwe ka o si were biko kama mma akwụ gị ozugbo biko enwere m na mmele kwụọ ụgwọ niile ozugbo n'ofu nkwụ enwere m na mmele biko jo amụrụ ele ego biko jo ego m jo 15 million already enyegwu mfa 6 million ebe a that mean 21 million biko emegide na olu efere ka ebe 30 million 30 something million fire na limi otu a fire na 50 million fa na agbo na limi otu a biko amụrụ ele ego biko ana ya na ekpele m n'ala biko zubi ọnụ zubi ara atọ otu ọkwa na Swiss ọnụ ga ara atọ ị na-ayọ ego ebe niile mgbe ya sị gị zuo ike ihe zuru ike ị na-ebele ọkwa mmadụ nwe obodo ọnwụọkwa anya nọ n'ụwa anwa
karịrị ịta atọ ịfụ gị ya na ịla nwaanyị postu ịla nwaanyị ise vidio bulu kamera eti na họteelụ gị bulu kamera eti na họteelụ gị emegide ọ dịka ihe ndị nwere notice ege iwe wepụ ya mwa bụ living testimony mbọsị mbata na họteelụ ya mgbanyụ ọkụ everywhere gbee phone m kamera phone m on vidio ya gbanyụ flashlight ya side ebe ọkụ na-adị side kọtin dị mfọdụ ke na na-acha red ọ bụrụ na side bọọbụ ka eti ya zubi chigi mele gị ka ị na-ija ka ị were ile gị gwa eze gị ọrụ ma ọkwa na ọ ya ekwe gị na-ese osiri niile ịla gị ala ose niile ịla ala onye ma ndị bụ igolo ọya ma ndị bụ igolu ngị nwe ọya onye ma ndị bụ igolo ọya ma ndị bụ igolu ngị nwe ọya dịka mmadụ ya na-abụ uru dị ka gị kpatagolo ego lụọ họteelụ lụọ na moto ọbụla gị oge ihe zuru ike nwazi angolo gị onwe n'ọvịa ị na-eti mkpu na ka ị na-eti mkpu na ime onye wi ya zubi na ọkụzụ na n'ihe ọma ụmụ nwaanyị anyị let me tell you something ọkwefu mmadụ na-eme ihe wonder anyị ejide na ihe after zubi onwe one lady no na di ya na ya na-abụmekọbụ before the girl awa n'ọdị zubi wa na-etreti them because ọ gwara gị ya bịa afịa na ọkụzụ the girl jụ na ọma mbịa zubi wa bịazie na-etreti na-esi ya that ọ bụ na ọ bịara afịa na oyi ebupụta ọpịa this girl wa plan ọlụ na ya na yatago ndị kidnapper wa bịa nwụrụ ya na ọkụzụ anwụrụzia ịdị ọtọ na ọkụzụ zubi ọ na-ebudere anwụrụzia ịdị ọtọ na ọkụzụ ngwa na ezie voice note na ihe ọ na-ayọ alị biko one day for the thief, one day for the owner. Just name our girls. Odoma. Is it fair? On your banner support or below pair. Because here and they win affordable winning mother, affordable single ladies. Book career mother. Odoma. It's not fair. Video on the internet. Now, this is exactly what Venza, Jpac, and Kingsley them are doing. I keep condemning this. I keep lamenting on this. I have screamed on top of my voices. I have called the whole world to look into this. Rather, they ganged up to fight me because I said, Aloya Akose. Now, I put it up to Governor Ejioku. I just want to address you directly. Haven't you heard me screaming that some men are busy selling our women nude? But rather you join that group, you and Jpac, and humiliating our girls, acting like you guys are not seeing what I've been screaming on. Now, this is a clear example of a young man called so-called Zubi. Look at what he's doing to our women. Different women, not one, not two, not three. This is how our women are being treated, humiliated with their getting auto corner without them knowing. And majority of you guys who act like you have not heard me screaming, here a group Jpac, group Jpac, they are the people that gather to talk about. This is exactly what I have been lamenting on. Married women. The same thing, Venza, Kingsley, all of them in that group, including Jpac. Look at what they do. Everywhere now. This guy in a back now. A married woman, Ogechi, threatening the woman is setting her up. Now, man can videos upon videos in his phone. When are you guys gonna learn something? I am still screaming on this. Do not leave him. Hold him.
Don't leave him. Go these women. Our women. Over how many videos? Over 30 something videos you recorded on different married women. I've been lamenting on this, saying about this. Nobody wants to listen to me. Rather, they gang up to call me names. Jpac, why are you in this group of entities sharing our women? Look at your lives. Please, ndebujia to san ozia. Una harapukwala ya o. Enwere nke na kpoji Jimvenza na Jpac ha bia buru ha. Imepe phone ha. I ga hu worse than this. O telem tiwere ya. It's been a long I've been screaming about this. Ụmụnwaanyị anyị mara na ihe achọrọ Ogechi na-eke ọtọ. Ụmụnwaanyị anyị mara na ihe achọrọ Ogechi na-eke ọtọ because ashim unu gini. Unu erezina una dignity. Ogechi ji wuru onye ọjọọ. Let's gang up. Let's frame her up. Let's lie against her. Let's this thing. And you are like Kuru. And you will come up with lies. Listen to this one too. One mother, Nkai Mero wine, Nkai Mero wine, I'll give my Abaro wine, no boss, I may hang out. Yata, and one of video, any video, one of phone, AGS, anything. Yeah, we are in a room. And on a room, in the chori body game, Apunya Hanoko. And I fear Yata. One of phone, one of the video on your Yabifanaro, because here I'm going to guy here. I'm going to guy here. So, Pantambra, the very okay. When I Pantambra, a check game with Tikuri of my, a tea of my, a bit of the game. For how many minutes you could, 3 minutes, Keku. A tea and area Marco Shadi. I will not survive for 3 minutes a year ago, or the happy. I want not survive the 3 minutes. I really quick go near Zabadi. You're the way. Yan try it in Yabo. But then we can a man bella, cover a face and down. Yadago, cover that face. Man, auto, you quidgily. I got those auto, W cook and mom, those auto, boo. Those auto, boo. When I make competition, I cover 0 down. All right. Without that, one competition already is zezo. Competition already is zezo. All right. I have no colleague getting up here. I'll add on. Lekwe, that group Jimvenza and also Jpac hand on email. This is a group. This is the kind of men Jpac associates with. Where our in various parts of about 30,000. Yeah, can they tip now condemn? I share with this Ogechi, they will gather. Oh, let's spam Ogechi. Now, Jpac, please tell our poor Coco that you told me that the boys in our poor Coco Buruwayo. That they've been calling you, but what Apa will do, Apa will pay you for you to discharge them. Tell Apa Koko that you told me that the Oguni non about fake. Tell Apa Koko nishi ni yeni non ani non ekbokota na hotel ya non eji renew life for ya. Tell Apa Koko the truth. Tell Apa Koko no shi na ebili ahụ otoro no fake. Na the girl, na the boy who will lead the ebili. Tell our poor Coco. Na ini gwara mo na na-egide ụmụaji eji made that okite. Na onye ọwụla achọrọ ịba na onwe ya uru should not step his foot na nke akwa Coco. Tell the world the truth. Gwa ha na ịgbara mo na ịkpọ a lot of big men ka ahụ ga video for another day because I don't want to prolong this video more than this. Ụmụnwaanyị anyị, please be responsible. Jpac, stop lamenting. Stop lying to people. Tell people stop joining a group where our women shared and distribute in the name of 30,000.